Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 20. Mgbe nke a gasịrị, ụmụ Moab na ụmụ Amọn tinyere ụmụ Amọn bịakwara ịlụso Jehoshafat ọgụ. Mgbe ahụ ndị akaebe bịara wee sị Jehoshafat, ọtụtụ mmadụ dị ukwuu esiwo na Aram bịa imegide gị n'ofe oke osimiri. Lee, ha nọ na Hazan Tama nke bụ Engedi. Jehoshafat tụrụ egwu, o wee legide Jehova anya ma kpọsaa ọbụbụ ọnụ n'ime Juda niile. Juda wee zukọta ịjụ arịrịọ n'aka Jehova. Ha si n'obodo niile nke Juda bịa ịjụ Jehova ajụjụ. Jehoshafat wee guzoro n'ọgbakọ Luda na Jerusalem n'ụlọ Jehova n'ihu ogige ọhụrụ ahụ wee sị, Jehova Chineke nke nna anyị ha, ị bụghị Chineke n'eluigwe, ị bụghịkwa gị na-achị alaeze niile nke mba ọzọ. Ike na ike dị n'aka gị, ọ dịghịkwa onye pụrụ iguzogide gị. Ọ bụ na gị onwe gị Chineke anyị achụpụghị ndị bi n'ala a n'ihu ndị gị bụ Izrel, wee nye ya ụmụ Ebraham enyi gị dịka ihe nketa ruo mgbe ebighị ebi. Ha bi n'ebe ahụ wee wuo ebe nsọ n'ebe ahụ maka aha gị, na-asị, ọ bụrụ na mma agha nke ikpe maọbụ ọrịa na-efe efe maọbụ ụnwụ abịakwasị anyị, anyị ga-eguzo n'ihu ụlọ a na ihu gị, n'ihi na aha gị dị n'ụlọ a, ma kpọọ gị oku n'oge mkpagbu anyị. Ị ga-anụ olu anyị ma nyere anyị aka. Lee, ụmụ Amọn na Moab na ugwu Sia, ndị na-echeghị na Izrel ga-agafe mgbe ha nọ n'elu ala ahụ. Ha si n'ala Ijipt pụta, mana ha pụrụ n'ebe ha nọ, o bibeghịkwa ha. Lee, m na-ekwu, ha na-akwụghachi anyị ụgwọ, na-abịa ịchụpụ ha n'ihe nketa gị, nke i mere ka ha bụrụ ihe nketa. Chineke anyị, ị gaghị ekpe ha ikpe, n'ihi na ọ dịghị ike dị n'ime anyị iji guzogide nnukwu igwe mmadụ a nke na-abịa megide anyị. Anyị amaghịkwa ihe anyị ga-eme, kama anyị na-ele unu anya. Ndị Juda niile guzo n'ihu Jehova na ụmụ okorobịa ha, ndị nwunye ha na ụmụ ha. Lahaziel nwa Zekaraya nwa Baniel nwa Liel nwa Manataya, onye Livayị nke sitere n'ụmụ Esaf, onye mmụọ Jehova dakwasịrị n'etiti nzukọ ahụ, o wee sị, nụrụnụ ndị bi na Jerusalem, unu onwe unu, eze Jehoshafat, otu a ka Jehova gwara unu, unu atụla egwu maọbụ tụọ egwu igwe mmadụ a, n'ihi na agha ahụ abụghị nke unu, kama ọ bụ nke Chi. Maka ndị ọzọ gbadaa megide ha, lee, ha na-efe n'ọgba Ziz. Unu ga-ahụkwa ha na nsọtụ iyi ahụ n'ihu ọzara Leruo. Unu agaghị alụ ọgụ n'agha a. Guzoronụ jụụ, unu agagharịla. Gaa n'ihu, lee ekele nke Chineke. Jehova gwara unu, Juda na Jerusalem, unu atụla egwu, unu atụkwala egwu. Ugbu a pụọnụ megide ha. Jehova ga-anọnyere unu. Jehoshafat wee kpọọ isi ala ihu ya wee daa n'ala Juda niile na ndị bi na Jerusalem, kpọrọ isi ala n'ihu Jehova, na-efe Jehova ofufe. Ndị Livayị, ụmụ Kohat na ụmụ ndị Kora biliri ọtọ ikpeku Jehova, Chineke Izrel, n'olu dara ụda. Mgbe ha biliri n'isi ụtụtụ, ha pụrụ ịga n'ọzara Tekoa. Ka ha na-apụ, Jehoshafat kwụsịrị wee sị, geenụ m ntị, unu ndị Juda na ndị bi na Jerusalem, tụkwasịrị Chineke Jehova unu ga-anọkwa n'udo. Geenụ ntị n'olu ndị amụma ya, ihe ga-agakwara unu nke ọma. Mgbe ọ gbasịrị ndị mmadụ ajụjụ ma kpọọ ndị na-abụ abụ ka ha kpee ekpere nye Jehova na ndị na-ekpeku ya ekpere n'ebe dị nsọ mara mma, o guzoro n'ihu ndị agha ahụ wee sị, kpeenụ Onyenwe anyị ekpere, n'ihi na ebere ya na-adịru mgbe ebighị ebi. Mgbe ha malitere iti mkpu n'ikpe ekpere, Jehova zukọrọ n'ime ndị Amọn, Moab na ugwu Sia, bụ ndị bịara megide Juda. Ha wee gbuo ibe ha, n'ihi na ụmụ Amọn na Moab biliri megide ndị bi na ugwu Sia, igbu ha na ibibi ha. Mgbe ha chụpụsịrị ndị bi na Sia, onye ọbụla nyere aka ibibi ibe ya. Mgbe Jehoshafat bịarutere Mispa n'ọzara, o lere igwe mmadụ ahụ anya ma lee, ozu ndị ahụ adaala n'ala, ọ dịghịkwa onye gbapụrụ. Mgbe Jehoshafat na ndị ikom ya bịara iburu ihe nkwata ahụ, ha hụrụ ọtụtụ ihe onwunwe n'etiti ha, nakwa ozu ndị e ji nkume dị oke ọnụ ahịa jupụta, nke ha buru maka onwe ha, ruo mgbe ha enweghị ike ibu ihe ọzọ.
N'ụbọchị nke anọ, ha zukọtara onwe ha n'ọnụ na ndagwurugwu Beracha, n'ihi na n'ebe ahụ ka ha gọziri Onyenwe anyị. N'ihi nke a ka ha na-akpọ ebe ahụ ndagwurugwu Beracha. Ndị Juda na Jerusalem niile wee laghachi na Jehoshafat onye ndu ha, ka ha laghachi na Jerusalem n'ọṅụ, n'ihi na Jehova ewepụtala ha n'aka ndị iro ha. Ha wee bịa na Jerusalem na violin, une na opi, ka ha gaa n'ụlọ Jehova. Alaeze niile nke ụwa tụrụ egwu Jehova, ebe ha nụrụ na Jehova alụsowo ndị iro Izrel ọgụ. Alaeze Jehoshafat wee dị jụụ, Chineke wee mee ka o zuru ike n'akụkụ niile. Jehoshafat wee chịrị n'ezi Juda. Ọ dị afọ 52 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị 52 parish nke elekere 6 nke ụtụtụ, afọ 2 na Jerusalem. Aha nne ya bụ Azuba, ada Shilhi. O wee soro ụzọ Asa nna ya. Ọ hapụghịkwa ya na-eme ihe ziri ezi n'anya Jehova, ma ewepụghị ebe ndị a na-efe ofufe, n'ihi na ndị mmadụ akwadobeghị obi ha nye Chineke nke ndị nna ha. Banyere ihe ndị ọzọ mere Jehoshafat, nke mbụ na nke ikpeazụ, lee, edere ha n'akwụkwọ. Jihu nwa Hanani, nke e kwuru n'akwụkwọ ndị eze Izrel. Mgbe ihe a gasịrị, Jehoshafat eze Juda sonyere Ahazaya eze Izrel, onye dị njikere ime ihe ọjọọ. O wee kweta ịrụ ụgbọ mmiri iji gaa Tashish. Ha wee wuo ụgbọ mmiri na Eziongeba. Elieza nwa Dodoa nke Marasha buru amụma megide Jehoshafat sị, ebe ọ bụ na ị rara onwe gị nye Ahazaya, Jehova emebiwo ọrụ gị. Ụgbọ mmiri ndị ahụ wee laa n'iyi, ha enwekwaghị ike ịga Tashish.